Ọ dịkwa ka Ọbụma TV egolugo case Mbaka anụnwa na Joy Nwebe, Reverend Father Joy Nwebe. Ọ dịkwa ka ogologo the case, because this is something m na-ekwu before, like everybody should know. M na-ekwubi ekwusi eke na-asị unu that na sị hapụ okwu anụnwa a na-ekwu now, that na when we are supposed to tell Reverend Father Joy Nwebe to calm down n'ihe ọ na-ekwu, he was not listening. Kịta na this thing escalate we go beyond our control. Kịta ya asụwazi na this person enwero respect, this boy na-agwa fada okwu, this boy na-eme nka video, this boy na-eme nke ọzọ. Mana when father should know that na na-enwe limit ị kwesịrị cross, because everybody has their limit. Enwere limit you as a person ị kwesịrị cross, because you cross that limit, when somebody means something for another person, the people will be forced to react towards you, and by then ọ dịgo too late. Unu na-aghọta? So gee na ntị ka unu nụ ihe Ọbụma kwuru regarding ihe ka na-etrend na social media. Ka ọ dịkwanụ. Somebody said, "You guys should stop putting fire and stop putting fuel on the fire." And I asked, "Are we the one putting fire?" Abi Father Joy. Why he gara ajụ? He is the one doing video back to back, saying all sort of things. She's trying to prove a nonsense point that God sent him to shut down Zion Ministry, to stop the movement. Chineke atagokwa afụ o. God don suffer. Yeah, Uloma, I heard that it's raining almost every day over there. I heard that it's raining like crazy. All season here now. So you guys should enjoy. So I was going through the comment of the previous post I made. I think it should be yesterday night from here, of which it should be morning from Nigeria. So I was going through that post and I was seeing a lot of people ranting. Most of them are not even interested on the main content of that video. The only thing they are saying is, "Be careful with father, leave father alone." Like, I was thinking, share some of these people, they okay. Like, onwe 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 ihe ndị be anyị sezi na nke ikpeazụ a. I posted a video and evidence of what he said. And you clearly saw him. You watched the video. You saw him vomiting trash. Someone that called himself a reverend father. Saha ọnụ na-asị mmadụ na onye na-eje ekpere na onwe ihe ọ ga-ejete. This thing is not making any sense to me. Oh. You know? Ifuru onye kpọrọ onwe ya reverend father pụta Turn left on Avenue Saint Pierre. Na video na-asị people na-ejekwa ekpere, na-ejekwa ekpere Chineke, na-ejekwa ekpere that God o believe on, na onwe ya ha ga-ejeta na ha na-awọchi ụmụ ha ga-adị useless. Hey, Jesus Christ, because na ọ like ha onye ahụ, ọ like ha the person a na-eje ekpere na nke ya, nothing more. Ọ saha ọnụ na-asị this man gawakwana agawa na ana m like ndị na-amaghị ya moto tinye isi ebe a ka ha kwụsịrị gị o tinye isi ha kwụsịrị gị na ọ na-eti isi ha ha kwụsịrị gị na-eme ka amateur ebe a like iso dọọ drivers. 100 meters. O Use jekwe the ka ọ left kwụsị. lane to turn left on Autoroute 20 East. Ebe ọ na na-adịdo adị m ala ike na-eso ya n'azụ. Iti isi akwụsịrị gị chaa n'ụzọ nwoke. Just na-anya eri moto ihe eti isi. Turn left on Iti Autoroute isi 20 ozugbo East. akwụsịrị gị. Tie isi die ha ya stọpụrụ gị by force. Ọ bụrụ na ọka na ọchịwe ha ha akwụsịrị gị. That's how you do it. Tie isi ha akwụsịrị gị. Anyị jee na-emere ha good driver, ị ga-akwụgide ebe ahụ. So as I was saying, ama m ihe na-eme ndị be anyị. You clearly saw a video I posted, and you see somebody that called himself a reverend father In 3.1 kilometers. Stay to accusing the right to Sortie 68, a fellow Autoroute clergy, 15, a fellow Autoroute 20 preacher, East, Laval, Pont Champlain, Quebec. you know, accusing a fellow preacher na ọ na-shine with glory ụmụazị amụ na America. Lord, I'm taking it easy, but these people can, they can drive like can frustrate you in driving. I never like you know, some slow drivers now. I'm the most careful driver ever, you know. So in terms of driving, assurance cover go do first. That one is not even my problem, you know. So as I was saying, you saw somebody that called himself a priest not only accusing a fellow preacher na ọ na-use glory and In destiny 1.8 kilometers. Stay to the ụmụazị right to amụrụ na Sortie America 68, Autoroute 15, na Autoroute shine. 20 East, Laval, Pont He Champlain, went on Quebec. to tell the people he have in his group or his members, I don't even know, bụkwa Catholics, Use that the left two lanes to stay to the left. Na ebe a ha na-eje ekpere ahụ na onwe ha ga-ejete na ha ga-anọgide ha ga like ha ga-agba aka In ha ga-emegide 1.6 n'ụwa a kilometers. ha ga-ejegide jegide wee si nọrọ ofu ebe na-achị onwe ha ọchị si ka ha mere onwe ha ka ha mere onwe ha. Onye kpọrọ onwe ya a priest, a Catholic priest, hey! And some people, after watching this video, instead of them to say, "Ah, na father, you went too far, ikwutọzikwa ya, slow down," mba nke eso ozikwa, they leave the content of the video I posted and be warning me to leave father, to stop talking about father. Like, are you all crazy? Yeah, are you all stupid? All those people wanna rant on my inbox comment section of that video. In 1.6 kilometers. Huh? Stay to the right to Sortie 68. Are you Autoroute all 15, normal? Autoroute 20 East, Laval, Because the more I Pont think Champlain, about this Quebec. whole thing, the more I'm getting more confused. I should leave father. I should leave him. Oh, idiot to say, be careful how you talk about. Amazi Kusi that thing. An idiot. The other one saying that father, reverend fathers are his God. Reverend father are his God. Nke ọ fụ n'elu ụwa. You know? JP Agozie, you a bastard. Ka ị na-afụ ihu m ka m na-agwa gị okwu. JP, you a bastard and they the daft. Mụ nke a na-ayọ star. Ọ na ịdị hot daft. You should have known that Facebook are the ones always posting that thing and not me. It's part of the functions on Facebook. If you are not daft, ha ncha na-enwekwa ndị omenala, ndị na-eme let's go back to our roots, this one, that one, ndị na-achị ịkụziri anyị how to do the real thing, but common chemistry you can't even understand. Common chemistry to understand that this thing, that message is always automatic. Once I go live, immediately In o jiri aka ya 300 ti meters, send me use the stars. Second lane from the right to stay to the right. How many Then times stay ka to m the bịagoro left. ebe a sị nobody should send me stars? Use the money you want to use to send me star and Stay to solve the your right family to sortie problem. 68, Autoroute 15, Autoroute 20 East, Laval, Ị na-agba m Champlain, corporate beggar. Quebec. Then use the left Ewu lane to stay to the ewu left ewu to Autoroute ewu 15 ewu North, a Laval. Confirm bastard. Holy Ghost, Holy Ghost, Holy Ghost, Holy Ghost, Holy Ghost. Let it go. J E S. Jesus. But this spirit, this man na-abịa m n'azụ na-efe ya. Use the left lane to stay to the left to Autoroute Iwu 15 a North, confirm Laval. Bastard. Sị m na nna ayọ star. Ya enyenwu m star, idiot. Ya enyenwu m star. Ụlọ akụ na ndị abịa Facebook and cause confusion. So sometimes when I see your likes, I will be laughing and begging you for star. Ego one ka star nwanna, ego one ka star nwanna akwụ? $1. What is $1? Ego one ka star nwanna na-akwụ? What is $1? Sị m na akpa amụ mpa gị na-abịa ayọ gị star. Okay, nchọgodo yọ star uru dị ka gị. Or an idiot like you. That is by the way. Let's go back to Father Joy. So people who watch that video and said I should leave Reverend Father, I should do this one, I should not talk about it, I should mind my business. Like, are you guys trying to justify that statement to make it here? Are you guys trying to justify In 200 meters, the statement exit to sortie o made there? 64, Route 138, Rue Sherbrooke West, Boulevard de Maisonneuve West. Because nobody is talking about the content of the video. Exit right to sortie 64, Route Ihe a 138, na-ekwu Rue hapụ fada, Sherbrooke hapụ fada, West, Boulevard de as if Maisonneuve na ọmụ West. ajị ya. As far as I'm concerned, onye nwa na-edisgrace onwe ya on Facebook, onye nwa na-edisgrace onwe ya. Ị bịa watchizie ihe niile ọ na-akọ na video ahụ, all about money, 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 money. Enter na agụnwa. All about money, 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 money. Eburu ego na-enye ofu onye, eburu ego na-enye ofu onye, ego ego ahụ ebutere ụlọ ụka, enye ofu onye, ọ na-arụ estate, ọ na-arụ estate. Ee, unu ojiri unu na-aba oji ka e wee fụ na anya ukwu ntị amamihe a na-azọ wụ akụnụba, ego, ego, ego. You watch that video, you will see everything was written all over his face. The bitterness, greediness, jealousy, like wickedness. Both his body language, everything is showing there. You na-ele curse on your members abi your prayer group, amara m nke ha wụ awụ na ha ga-ejigide jegide jegide ekpere gbara aka ekpere ahụ a na-eji ọwakwa Amadioha ka a na-eji aworship ebe ahụ, ebe a ha na-eje ekpere ahụ, ọ bụkwa na Amadioha ka a na-eji aworship ebe ahụ, ọkwa that the same God, that the same God you believe on, ị na-enwekwa na ị na-azọta mkpụrụ obi. I'm very disappointed in that video. Me personally, I never knew he went that far. I was shocked when somebody sent me that video. I saw it, I was like, ah, go go kwuru nke a. Unu unu na unu ama no no destiny ụmụ unu. Ka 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 o ji ashine, o ji ashine na-eri ego, na-eme nke a, na-eme nke a, na-eme nke a. Like, seriously, Fada, IBP egbukwe gị o. IBP egbukwe gị. Use the right lane to turn right on Rue Sherbrooke West. Fada. In 100 meters, turn left on Boulevard Décarie. Turn left on Boulevard Décarie. You know? Because it's not making any sense to me. Andrew Joan, if you dey talk that rubbish, remove that Zion Ministry logo. Chineke akpọ gị ọkụ. Which bloggers na-achị cause problem between two men of God? Come on, wepụ that Zion Ministry sticker iti na profile picture gị ọsọ. In 500 meters, Ọ dị ka isi turn right isi on n'ike eku Avenue ume. Notre Which Dame de bloggers? Grâce. That means ị na-akpọzi Fada Nwebe Joy blogger. Because ọ ya nwa na-erelease video, ọ ya nwa na-eme video back to back. Some of you sikwe n'ike eku ume o. Some of you na-eme na unu na-aga Zion, unu na-eme In unu enweghị 300 uche. meters, turn right. Na me talk am. Unu like unu cannot very far. And that is the reason why I ga-apụta asị unu ene nke a mekwe nke eme. Some of you adapụ ozugbo ozugbo. I know a lot of people that turned against Zion. They are once called Zion member, called Zion supporter. But because na abịazi na-ekwu all sort of things, RNG, RNG, this one, that one, this one, that one. Some of you adapụ ozugbo ozugbo. Ihe eji ama na ofu mkpịsị ụkwụ ka unu ji wee kwụrụ na the Zion. Unu aghọta dị ebe unu nọ, like obi unu anọ dị there. Because ọ na ịma what Zion is, what Zion represent, ọ ga-adị easy ka people, especially ndị uwe ọcha, manipulate your mind. All because there's some of you, unu wụ OES member, unu amaghị ha na-akọ. A na-eme pụta apụta ekwu obere ihu na-adachapụ. Obere ihu Turn right on na-adachapụ. Avenue Notre Dame de Grâce. Ị na-asị na no, you don't know why bloggers want to put a problem between two men of which bloggers? Which bloggers? That means ị na-akpọzi Fada Joy a blogger because onye nwere release video 400 back to meters, back. turn left Na on cause West nuisance, na create problem. Na-achọ ndị oyi eti confusion n'isi. I dey swear for everybody o. If you like, you bụrụ onye Zion. Ka ekwe onye nke a n'anya. Hello, I see you. Ka eke ogbede. Hey. Afọ m ndị a n'oge. In 300 meters, turn left. You know? I dey swear for everybody o. Ị chọkwa iburu Zion. Ọ gbasakwa m. Some of you kwa just Zion n'ọnụ, unu ama ihe a na-akụ. Unu aghọta ihe a na-ekwukwe. So after watching that video from Father Joy, as a Zion member, the only thing ị nwere ikwu, you don't know why bloggers are trying to put problem between two men of God. Which bloggers are trying to put problem between two men of God? Ị nwee ntị jighị ya anụ ihe, ka ị nwee anya jighị ya afụ ụzọ, ka ọ Igbo ka ị naghị anụ. Because as far as I'm concerned, ha ncha niile wụ Igbo ka ha na-asụ. Onye amụma Elijah Bai wụ Igbo ka ọ na-asụ. Father Joy wụ Igbo ka ọ Turn na-asụ. left on West Ọ Igbo ka unu agaghị aghọta, ka ha sụọ n'oyibo, ka ọ sị sụwazieri unu n'Hausa. Go go, akpa amụ iti gị isi bịa na-agbarụ m brake. You know? In 200 meters, Ọ Igbo ka unu anaghị aghọta. Anyị asụwaziri unu na Hausa. All this thing, all my video, I try very much hard to use English, mixikwe ya Igbo, tikwe ya pidgin. I know what I'm doing so that everybody will understand it. Because when I for the major video, people are not saying, you know, you speak Igbo, you speak, yeah, you don't hear Igbo, you talk in English, this one, that one. That was then. You know? So gị nwa kpọrọ onwe gị Zion member, ịwọchichara ihe niile a na-aga online, ihe niile onye amụma Elijah na-ekwu, ihe niile Fada Joy na-ekwu. The only thing ị ga-apụta ebe a kwuo is that you don't know why bloggers are trying to put problem between two men of God. Who are those bloggers that are trying to put problem between Evangelist Ebuka and them? Some of you enweghị uche o. Some of you enweghị uche. You know? How are we? Let me use myself as a case study. That I'm trying to correct some of these impressions, some of these lies. These people are lying against Evangelist Ebuka. I'm trying to correct it, to put the real and genuine explanation or how things are, and or expose the lies, if I should put it that way. How am I causing trouble? Some of you guys say, hey, don't respond, don't respond. Can get respond. This one, that. A lot of people on this social media are daft. Turn left, then turn If you didn't explain things for them to understand, if you didn't explain things well for them, like all these lies and a cook, come out here to say the real truth. Some people get believe, especially people that have not been to Zion Ministry. We have a lot of daft people on social media. So when you see a blogger that is trying to correct those lies all these people are cooking to deceive the public or to tarnish the image of Evangelist Ebuka and Zion Ministry, when you see all those bloggers that are trying to defend those lies, allow them. Don't tell them you don't know why they are causing trouble. Did Evangelist Ebuka ask you to talk? Is that Evangelist Ebuka send you? Evangelist Ebuka send you? No, say a lot of you don't know how this social media work. You say una know how social media they work, eh? Una go know say we have a lot of mumu people that have no stand. Turn right on Victoria. Especially since RNG bido na-ada n'elu ada n'ala. Ịma na onye amụma Elijah a na okwu ọwụ na o kwuru some okwu niile o kwuru, some people dị daft na adị aghọrọ ya ozugbo si na ya eziokwu eziokwu ị na-anya eri nye eribe o akpa amụ. A lot of people currently believe na Evangelist Ebuka na-eme arrange because na onye amụma Elijah kwuru ya. A lot of people believed, actually, including some Zion members, they believed that Evangelist Ebuka is not real because ha anụghị ya n'ọnụ onye amụma Elijah. That's why I'm here. I come here to tell them that it's a lie. I dare any of them, both ma onye amụma Elijah ma Father Joy, ha buru Bible, mba, ka hapụ Bible, ha buru Blessed Sacrament a most of them na-atụ ụjọ, ha buru ya n'aka were aka na bunye ya elu ṅụọ iyi si na ha dị sure, 100% sure Evangelist Ebuka Obi will fake. Evangelist Ebuka na-eme arrange. I dare all these reverend fathers, including onye amụma Elijah. Elijah bye. Elijah nwanne m nwoke. Mba ọ nwanne m nwoke, ọ mpa m ka ọ mpa m Elijah. Mpa m bịazie na-awụ m n'ala. I dare him All of them to carry Blessed Sacrament. Buru ihe otu taa bunie enu ṅụọ isi na ha dị 100% sure na Evangelist Ebuka na-eme arrange, na Evangelist Ebuka wụ fake. Ha bunie ya enu na ọ bụrụkwa na ihe ha na-ekwu ọnwụ na-ahasị ka ha naa n'iyi, ka ihe ọjọọ mee ha, ka ha gara ịba uru, like ka their priesthood, like ha kwuo some certain things. If any of them do it, I will agree na Evangelist Ebuka na-eme arrange. They knew. They knew. All those things are just reading it. That is by the way. Even all this ihe arrange Robert a na-ekwu, if you even analyze ihe gbasara Lovett a na ihe niile a na-aga kịta, you will surely know that it's not ordinary. Oke agụ akwa na-agawa na icheki ihe niile a na-eme na gbasara Lovett o, ma okwu arrange ya from day one, ị ga-ama there is something ya ihe anyị ha nọkọrọ ọnụ wee kpaa, because on a norms you can't tell me na ofu Enugu ahụ esi ata Evangelist Ebuka ka crackers ka mmadụ si bịara inye fake testimony, nyecha fake testimony na ofu Enugu a ka esi wee jide ya. A na-ekwu na ejidere ya n'Enugu ahụ ka Chineke si arapụta ha afụ fada na-amakọ glass ka fada si wee tresiri tresiri tresite Lovett ahụ ka o si bụrụ ha nwa nnọọ ma nọ arrange ka Lovett mee. Why o ji bụrụ ha nwa bụ ụzọ tibia no this girl ọkwa gị nwa jere azọ ministry si na inyere testimony ị nọ ebe a na-ata abacha afụ fada na glass na amako. Ọ bụ sie nji like ya ndị ọcha pịa investigation ebe a ya a ga-enweta iri answer because everybody is a suspect. The same Enugu ahụ esi wee accuse Evangelist Ebuka Obi as onye na-eme arrange, the same Enugu a ka esi wee mmadụ si wee bịa ka ọ bịa prove point na true true na ọ na-eme arrange. The same one of those people accused ya na ọ na-eme arrange bụkwa ihe je bọọsụ onye ahụ. I don't know if you guys are following up n'ihe a na-ekwu. The same ndị uwe ọcha accused Evangelist Ebuka Obi na ọ na-eme arrange bụkwa ihe je jide onye si from that state esi wee mee ya accuse wee jee ministry ije mee arrange. O nwere chemistry nọ die nna aghọtachaghị, like onye nwere uche ya ama ọ bụ like it's not a coincidence. You know, you can't tell me that. Hey, I forgot here, I don't do mistake. Can miss your brain, but it's fine. It's not a coincidence. You can't tell me that. Meters. Turn right on Avenue Van Horn. Kedu ka o si ọ bụ na ihe oke ka anyị kwụzie ihe gbasara arrange ahụ, arrange ya na-after since ndị arrange ka anyị kwụzie ya. Kedu ka o si bụrụ na that particular state a na-ata Evangelist Ebuka ka crackers biscuit, tagide ya ka crackers biscuit, accuse ya na ọ na-eme arrange, apụta akpọ Nwanchukwu Emeka, this one, that one, that one. Not only na accuse ya from that state na ọ na-eme arrange, from that state ka mmadụ si wee bịawa the ministry ka ọ bịa prove that accusation truth. Ofu Enugu ahụ a si wee accuse Evangelist Ebuka Obi na ọ na-eme arrange ka mmadụ sikwa bịa nye fake testimony ka ọ justify ya na ihe onye ahụ si na ọ na-eme arrange kwuru bụ eziokwu. Turn left on The Rue same Lavoie. That kind of person accused ya na ọ na-eme arrange bụkwa ihe je boss onye ahụ bịa mee arrange ahụ ka Chineke si arapụta ha afụ ya na glass. Turn left on Rue Lavoie. You know? In 100 meters. Turn left on After Chemin de la that, Côte Saint Catherine. Ọ ndị a bụ ihe buzi ya n'isi. Turn left on Chemin de la Côte Fada Saint Joy na-ekwu Catherine. okwu, ọsị ya unu eme arrange, ewute Loveth, Loveth abịa fake testimony, eme nke a. Ọ na-ekwu ya with all seriousness, with as if na ọ dị sure, 100% sure no arrange, no that thing, no ihe mere eme ka ọ this man ana anyị iri ama ihe na-achọ gị nnọọ, eh? I don't know if I'm making sense, because mụ na onwe m bụ dictative. Ịnọ na ana chee everything ka ihe niile asị gaa, like ka ebidogodu from back kpa ihe gbasara arrange a, ifu na o make sense, o make sense. And let's say God will have mercy on you, Peter Nova. God will have mercy on you. Akpamu. God have mercy on you. Let's say na Evangelist Ebuka chọgodoro ime arrange, ọ bụrụ n'Enugwu ahụ, In 500 meters. n'Enugwu ahụ eji microscope na-enyo ya, na-enyo ya, na-atụ ya ka crackers biscuit, na-enyo ya, na-atụ ya ka crackers biscuit, ka ọ ga-esi wee jee kpọta onye oyi eje eme arrange ya. Common sense o, common sense. In 300 meters. It's not making Turn any left. sense to me. It's not making any sense to me at all. Arrange, arrange, arrange. Ka analyze god ihe gbasara arrange ahụ god. Kedu ka o si bụrụ na steeti ahụ a na-eme Evangelist Ebuka Obi accused na ọ na-eme arrange, ka mmadụ si wee bịa ka ọ bịa prove point na ihe ahụ e kwuru bụ eziokwu? Secondly, kedu ka o si bụrụkwa ndị uwe ọcha ahụ, ndị fada na-eme accuse na ọ na-eme arrange, bụkwa one of them bịakwa boss kwa the girl bịakwa ma arrange in a space of one week? In a space of one week o ka eji chọta onye bịa nye fake testimony. Ah, mba, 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 it's not making any sense to me. In a space of one week ka ejikwa wee trace chọta onye ahụ bịa nye mee the arrange testimony. It's not making any sense to me, and it's not a coincidence. You Turn know? Left on Chemin de la Côte des Neiges. It's not a coincidence, oh. Ka esi in a space of one week ka eji trace the girl bịa nye the fake testimony, trace ya, nweta ebe ọ na-ata abacha, a na-ekwu na afọ ya na fada na-amako, na fada na-amako glass atakọbịa ọkụ ya na-eme ụya na-eme arrange na-eme na the same onye father that accused that arrange from that the same state. I'm not saying that no onye amụma Elijah, don't get me wrong. O nwere ike onye amụma Elijah aka ya dị ọdị na ya sef, ọ bụ ọnụ sọ ya bụ ihe na-ata na Evangelist Ebuka ka crackers biscuit. Ọda ndị fada nọ na ọda ndị fada nọ, ọda ndị uwe ọcha nọ. O nwere ike ọ bụghị onye amụma Elijah be anyị bụ ihe Aka ya dị na the thing. Aka dị traffic iri ya sora ma si n'azụ ebe you know o nwere ike ọ bụrụ na ọ wụghọ onye amụma Elijah bụ ihe aka ya nọ na the thing, but there is no way ị ga-agwa m na aka ndị uwe ọcha ndị fada adịghị n'ihe gbasara Loveth ahụ. There is no way. It's not making any sense. You know? It's not making any sense to me. Before you know it, Facebook account the girl, eleak ozugbo. Enweta Facebook account ya na-epost, na-ashi ebe ọ na Zion Ministry. Na it's not making any sense to me. There is something. O nwenata ihe nọ, o nwe ihe na-anaghị ahụ, o nwe ihe na-apụtachabeghị ife. The girl sị ọ bịara iclaim, ọ na ka esi eclaim testimony. Ị bịara iclaim ya. Ndị na-eclaim testimony ọhụ onye a na-echa ọ wụrụ ego i were ego bịa claim di ya kpee ekpere ka ụdị ihe a bịakwa na ndụ gị ọ ka Chineke mekwere nwanne gị ya inye dị onyinye ị drop ọ dị ego ọ na ka esi eclaim testimony na I was ya mature na this Christianity. Ị na-abịa iclaim testimony bịa were video ụlọ bịa bịa video mee nke a na-emesasị na-eme anya ka anya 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 ukwuma with mob okpu n'isi si na wig. Ọ na ka esi eclaim testimony. All of us are not daft now. Then that is by the way. I saw some people on comment section on that post m making also that ụmụ nwanyị America cannot do anything. When I said, do you know that they can press charges against Father Joy and stop him from coming to United States for life? But for the same now, say this one, that one. Anyways, some of you ụmụ okpo nọ na village na cross the River Niger before. One thing some of you fail to understand is that if you're obodo a America, ụmụ nwanyị wụ the head. Ụmụ nwanyị bụ ihe wụ the head. Ava ruru ụmụ nwanyị more than ụmụ nwoke. Egosi ụmụ nwanyị ego ụmụazị. If you count ladies, after ladies, you count children. In terms of ndị wee kwuo okwu, ege ha ntị. Call it government, call it whatever. I wee pụta n'ihe ọnụ na-asị na somebody na-use destiny and glory nwa gị na-ekwu other sort of things. Esi m na ha dee petition press ya charge both home and abroad, both here and by na gas stop ya. Most of ya amakwa ihe a na-akọ. Don't worry. Chineke mere any of you ebere unu nwa nọsị na-ekwu eri datin ife onwe gị na United States or Canada ebe a. Mess up with a lady ka ọ tụọ gị nga mkpụrụ ọka ebe a ga-alụ ọkụ gị ee ịma nọ nke ha kwuru ka a na-ege ọ ihe nwaanyị kwuru ka a na-ege ebe a ma mmadụ one dịgo homeless. It's possible, but I'm not calling for that, and I'm not in support of that. You know, but some of you name father, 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 father. If you video instead of you to correct him or try to call him to order, ị na eh, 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 eh. Achọ onye ihe blame. Ị na-achọ onye ihe asị kwụsị ị na-ekwu about fada. Fụ ebe kpọrọ onwe ya priest na-ekwu okwu ruru unyi, ekwu okwu ntị na-ekwesị ịdị ịnụ. Ị na-justify ya na ị wụ nwa fada. Ị na-justify ya maka na ị wụ nwa fada. Na ụdị traffic nke a.